mụ na enyi m nwaanyị na-aga n'ụzọ, ofu nwoke wee bulu moto wee gata wee fụ anyị wee kwụsị wee kpọba enyi m nwaanyị, o wee jee ya na ya na-abụ wee kalịsịa, o wee ghanata. M wee jụọ ya sị a kedu ihe ọ sị na nwoke nọ na moto si na ọ chọọ ka ya bụrụ enyi ya nwaanyị. M wee jụọ ya sị a ma o kwere, ọ sị so ọkwana ya. After 3 days o duru m gaa na nke the guy, anyị luo mfụ nnọọ na the guy ji ezigbo ego, the guy mara mma nwoke. So ọkwana ya so faluo nnọọ nya fa fichechelie ụlọ, sụchalia akwa, dozichelie ebe niile. Mana ife dị iche mụ na enyi m nwaanyị erike. Enyi m nwaanyị amara esi nri, ọ mara edobe ụlọ ọcha. Azụ mụnwa ọfụma karịa anya, mana ọ ka m wee maa mma. So mgbe ọbụla anyị jere na nke enyi ya nwoke, mụnwa ga-esi nri a ga-edobelu the man. Mụnwa ga-enyeli aka klinichee ụlọ, sụchaa akwa, mechaa ife niile. Enyi nwoke bata ọ na-etu echekwa ma ọnyanwa mere ihe ndị anwa. Mana abọda akwa m ọ dara maka na mgbe ụfọdụ anyị jee onye si enye ego, mgbe ụfọdụ ọ chọkwuolu m obere ego, so ana m alaiki ị na-esu ya na-eje. Olee ofu mbọsị enyi m nwaanyị wee sị m na ya afọkwanụ nwoke n'anya, na ya fụrụ ya n'anya, mana ya laikili ego onwe, so na ya ga-anọ ka ya na-anata ya ego. Nsị ya hei na ọdọọkwa mma, ọ bụ na ịfụrụ ya n'anya gwana ya chọọ onye ọzọ. Ọ sị m ọ bụrụ na ya gwazi anya anyị esizi ebe na-eweta ego niile ọ na-enye ya ga na-alụ na ga na-eme ya na-anata ya ego, mana onye afọ n'anya bụ enyi nwoke nke ọzọ. Mgbakwa nkịtị so ọkwana ya. O wee lụọ ofu ụbọchị arụ wee jide enyi ya nwoke nụwa, mana nyanwa chọrọ ijefu enyi ya nwoke nke ọ fụrụ n'anya, maka enyi ya nwoke nke ọ fụrụ n'anya bi n'obodo ọzọ. O wee kpọọ enyi ya nwoke wee sị ya nke arụ adịrọ, nke ọ laikili ego mana ọ fụrụ ya n'anya, wee sị ya na mami ya nnekwu na arụ adịrọ mami ya nnekwu, ya chọrọ ije ka ya jee nọnyelie neti ya anya. Enyi ya nwoke wee sị ya na arụ adịọkwanụ nyanwa, ya chọọ ka ị nọlụ neti ya anya. Wee sị anya don't worry, na ya ga-agwa enyi ya nwaanyị ka ọ bịa na-eneti ya anya. Ya na enyi ya nwoke wee kalịcha, o wee kpọọ nyanwa wee gwara ya wee sị ya biko na arụ adịrọ enyi ya nwoke, and na ya gwara ya na arụ adịrọ mama nnekwu ya, na mami ya sị anya jee ka o nyelụ mama nnekwu ya aka, mana nyanwa na-eje na nke enyi ya nwoke ahụ ya fụrụ n'anya. N'ife aja agwa ya ife a biko ka o jee na-enyeli ya aka na-esidie nri na-enetie ọnte ya abata. Nya kwalụnụ ife eji wee kwalụ maka na ya mana ya na-eje dị ahụ na dị mana ya na-enye n'ihe obere ego ọkụghọtago. Nyanwa wee fepụ wee jebe na nke enyi ya nwoke, nyanwa wee jebenụ na nke enyi ya nwoke nke ji ego ọfụrụ n'anya. Ya lụọ ya klinichee ụlọ, ya esie nri. Nwoke a na-elizi nri, ọ sị a ka ezina na ya na enyi ya nwaanyị o nwere ofu aka nri, because na nne enyi ya nwaanyị a na-esibuli ewu exactly etu nne nkịta anụnwa si atọ ka o si atọ na-agbakwa nkịtị. Ya na-asụli ya akwa, na-emeli ya ife niile, na-egoteli ya ọgwụ, na-eje ya chechakwa onye ego. Si nwoke a wee bido wee tiebeli anya na ya mara ife menụ. Nwoke a wee je wee kpọọ getiman ya wee jụbịa. Getiman wee sị ya na mgbe ọbụla ya na enyi nwaanyị ya bịa n'ọnyanwa ka ya na-afụ na-esi nri, maka na ọ nụrụ ka getiman si ya ha o siwekwego ka isi esi. So ọ marọ na the guy nụrụ ife okwu wee mechaza wee jekwule getiman wee jụbịa. Getiman wee sị ya na mgbe ọbụla fabialụ na onye nke a na-esi nri, n'ọnya na-asa akwa, n'ọnya na-ekili n'ụlọ. Nke a wee tie wee bata wee jụbịa na ya ekwere ekwu. O wee jiri aka wee gwara ya ihe a wee sị na getiman na-agwacha gị na ọ gịnwa na-eme ife niile, and for that na ya chọziri gị nwa, na ya chọzi enyi ya nwaanyị. So ọkwanye ahụ nyechakwa na ihe amụma ekwu. This man ayọwakwu ya ahụ si ya biko na ya achọghị ịnụ nwaanyị, mana ya fụrụ na ọ gịnwa bụ onye anya lụrụ ana, nwaanyị ma ife, nwaanyị azụrụ azụ, na ya chọrọ ịnụ gị, na ya chọrọ ịnụ enyi gị nwaanyị. Ife a ka a na-emezi. Enyi ya nwaanyị wee bata natakwa nnọọ ya na ya na-abụ na-emekwa ifefe a na-eme. So emechezi ọkpọ ya na fonu na-ayụ ya, na-asị ya na ya ga-agwa enyi ya nwaanyị, ya asị anya gwakwa na enyi ya nwaanyị, na ọ gwakwa enyi ya nwaanyị na ya ga-agọnarị ya.
na ya fụkwa nwa okolobịa n'anya, na ya fụrụ ya n'anya, na ezigbo mmadụ ka ọ bụ, na ebeli a na-emeli ya maka na enyi ya nwaanyị afụrụ ya n'anya, na ọ bụ na enyi ya nwaanyị anụbịa na ọ ga-atagide afọ na mara eji afọ, na ife enyi ya nwaanyị a sị na ya ga-edobe ya na-anata ego until nke afọ n'anya adụ redi. Mana ọ bụrụ na ya kweta nwoke a na enyi ya nwaanyị na ya na ya na-abụ ga-ese okwu forever, ọ fụrụ ego n'anya karịa ife ọbụla, ma ọnya gwa enyi ya nwaanyị ife na-emenụ ka ọnya gwa enyi ya nwoke ife enyi ya nwaanyị na-eme, ya mara ife a ga-eme, mana ya chọọ ka amala ife ndị mmadụ lo. Nwanne m, kedu ife ilo? Ọ bụrụ na ị ga-esi ozi a, biko gwa m ife ilo na comment section, maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.